My name is Apostle Asoka, the Chief Architect for one of the bank land. Well, I'm privileged and opportunity to be in Mberi today for Ogwa Ika 2025 and 2025 edition. By His grace, all our king and queens are here to move and solicit with their brothers. And it's a thing of joy seeing people in a bank in Edo State joining their brothers in a car in Delta State together, doing things as one family, that to show that Igbanke and all a car general, Igbo and Wolf. All right. So at this time, tell us more about the Ogwa Ika. Ogwa Ika is just we're bringing all the car ethnic nationality together, all the people who speak Ika, because today Nigeria recognizes Ika as an ethnic nationality. Then that is why all the Ika speaking community, both in Edo and Delta, come together, celebrate Ogwa Ika. They say Ogwa Ika that is our slogan, and we are here today eating, dancing, eating with our kings, snapping pictures. It was a great finale today, and we thank God 2026 is going to be a very big things of all the car people. All right, so at this time, you people being the Igbanke people who are under Edo State and crossing all the way to Delta State to join the Ika speaking tribe, do their own Ika. How do you people manage to fit in? Well, we are not jumping or crossing. We are together. We are one family. Say, with the Ika people. With the Ika people. We all are Ika people. The world know that we are Ika people. We don't jump. We are together. No matter the states we are in, Igbanke is an Edo state does not mean that we are not Ika speaking people. We are Igbo people. We know who we are. We don't digress that we just want to force ourselves to somebody. No. If you see Otolopo man or Abavo man we speak the same dialect, the same culture and heritage. That is why we do things together. That if you travel from here now to Canada to UK, you see that we have a Karema. That Karema is general for all the car children. Not to say you are from Igbanke, you are from Otolopo, you are from Akumanze, or you are from Igbodo. We all are one. All right, now you're speaking on behalf of the people of Igbanke and concerning this question of Anioma State. Do you think it's a good idea for the people of Igbanke to be part of the Anioma Days? By special grace of God, what we are praying is that the president of Nigeria should give us Anioma, and God should help the distinguished Senator Ned Nwoko to push to make sure, say, all the demands to make sure Anioma State is created. If Anioma State is created by special grace of God, Igbanke will be passed and parcel because they are all Igbo people. We all are one. There's no different from Igbanke to Enwane, Oshimini, Ndokwa. We all are one. There's no different from we. That is why we want to be together, being in one state, as a one voice of the nation. Thank you. Thank you very much, sir. So quickly, let's talk to. Ekele mo ndị ka ifam wee nwe mmadụ ka ị na-edo ya kụmazụ ụmụcha ka o ndị na-enne m na amara masị blọga menweda chanel wakpo Igbo Ezue TV hụ eziokwu ni Ogwa Ika this year 2025 the 25th edition is a successful one, and some of the things we're discussing or ihe na-enye m obi anwere on this occasion umunene one day back by virtue of boundary adjustment and state creation. They were ceded to Edo State, and for a very long time Enyazale were orikati ihe erofu ko but nwe kele chukunu wa alo ale no and you dey rikati we kwakpa easy wetin no ni Oba Obinini sini ndị obi we nchenes Obini chief kwewo we no bume we so we bumenya
ewebu mimi anya kwama ya weji no henwo no nuwe no mu newe hu zo mekene do no bi mo homa eso ene oso chuma nwata ogbe no no ko mekene call ha so ndị baki me nwa na-eji oge na agụrụ alwani o ịbaki alwani o ọzọ dị ka ibe na-enye nwa omenekwu n'ime ọhụụ iwu ya rọ o nwere ikwu ọnụ ji ejipụ oyi onye ishiri mmesi m na-enye nwa ndị ka na-ewu ndị bini onye nnụ ọnụ bụ ọkọwa ka meka na-enye ndị bini o nwere tradishọn enyi na-ekọcha enyi na-enye nke o nwere ihe oge eji iwu ihe yiri ndị bini o nwere ofu ihe ike na-enye aneka ikeji mara na-enye ndị bini onwe mmụọ mere nri inherit from ndị nedi enuwe iruo nke ndị bini wee nwe nwa akpọ ọrọmila nwe nwa akpọ eshu nwe nwa akpọ sango o nwere onye onwe na-ana efe na-anika enye nwa anika so onye ọka ike domemna nwe n'ofu so ịka enyi nwanyị amara ndị enuwe uwu nwene ndị ebe owu na ije ya nụkwa ya na-asụ bịa nwata bịa nwene m naanị ya imani na ncha akene nwene ya nwa abudu iru egbede to Ibake to some part of kuna Ekpo down to Kwale down to Anwai which is in Asaba crossing to Niger eni ncha okene ofu kaiwo eni wundi Igbo onweje mani eni ani ya oweje mani eni ya ye ndo nwari agwai die ya mani eni enembiri kaire wa here ya mani iru Igbo state no we brother wa bombiri but by dialect when one sini wa ata o mbieri wa bo enwa kumazi nwodo ga so efa ncha hu aleka ani kwaba Kwale and Anioma in general it cross bridge ahụ efa ahụ so ene coincidence enye na ndị bini omenu unu ekwu emenwa onye si na onye bini abana agwa m n'ọkọwa na ndị kiji wu bini ya anụ ya ndị bini ekwu ya eri ofe wee ruo nwere ihe ndị bini eme dị so onye na-ekwu ne the meeting we met and the Ogwa Ika very successful elekele ndị na-edi ndị eze ndị obi Chukwu ka ewe amamihe wee keji chi ọhụma chi na-etu enene na obi mara ime anyarị mma ndị nueche na ọhụma na anya enyi ụzọ mekene ana ọzọ dị ka ibe ihe na-ekwu na omena iwu onye agbọ eni nchawu ndị ka nye na ndị agbọ wanụ ịrịa ime anịka ụmụlede wanụ ịrịa ime anịka akụmazi wanụ ịrịa ime anịka emuhu wanụ ịrịa ime anịka mbiri wanụ ịrịa ime anịka anyị ndị ncha na akpọ ncha nwe onye eze nwe obi we so onye ahụ agbọji nwe obi na ka ji nwe obi so obi agbọpụ anyị si ni enye asụkọ na language na-eneka n'ihe wu ndị agbọ ka wee nye ndị agbọ amana onwewe ndị umodo amana onwe ndị abafọ amana onwewe ndị otonokpa amana onwewe but ebiasị eni ncha in general wụ ndị ka ndị agbọ bido onwe ya agbọ ma obi another clown another town of his own so nwa ọnụ uwe ego ya obi agbọ ekwu ụgha kọla ya ọlawa ụgha enyela ndị agbọ ihe iwu ndị ka ime ka ahụ ya enwebezi anịrị ichiche ana anyị ahụcha dị ichiche nweta ma obi we nwe ndị orinzere we nwe ndị chifu we nwe ndị edozi anị we so ndị chifu ri agbọ ọsọ ka bịa eti iwu a mbiri ọrụ possible obi agbasị ka bịa mbiri na-eti iwu mbiri so onwe obi enwezachi alịnị ya wee eze mbiri so ya nwe mbiri obi agbọ nwe agbọ so enyela ndị agbọ ihe ahụchi ahụ ndị nka okay, why you go Anioma State? Anioma State creation abịane. Anyị amana no nwende na-agba mgba. But mgba wa na-agba eke agbajiele because the state creation abịane reality. I have the threshold of the mushroom the threshold of getting a state. We have crossed that Rubicon because the government in Nigeria about 70 to 80% point and you score over 120 point to get Anioma as a state. But I want to tell you for sure, if there is any state to be created under this regime of Tinubu APC, it is Anioma state. Yes, so take it to fridge and fridge it. No, wajoyi. Omeno we state we keke. Oh, Anioma. And I want to see put it to you straight.
that there is an adjustment of boundary. We are starting with 9 local government, but Anioma is going to be over 20 to 30 local government, Yes, so which a market is part of it. I will send you the new drawing of the system. Yes. You see where Ibaki is placed. So we are making headway. One more question. Tell us about the upcoming conference. Okay. We have a conference that is coming up. We have a conference that is coming up on 29th and 30th of this August. Back along with this conference, Jesda Hotel. Jesda Hotel of Panam. This conference is admitting every unknown Asobia. Ndị Asobia ndị na Edo State, Kogi Benue, Anambra, Imo, Bayelsa, Rivers State, you know, all of us are coming together to discuss. Just as we have had this on we are coming to have Ndena Asobia conference. It's a lecture. Come with your dance. Come with your dance. We are going to be clearing it. Come with your Bible and your paper. 29th and 30th of August. It's going to be a date. If you need a lecture, it's going to be a date with a remarkable day. That is a day of a memorial. Okay, thank you very much. That is my chairman that I've just spoken. I am Kingsley Fanchiko Chonogo from Okwane. I am here in Mbiri, where all the cars coming under one umbrella to have a voice. To me, it's a very, very big, joyful moment for me. As an Okwane person, I think I will use this opportunity to talk to my people. It's a very big privilege to us. Let us go back a bit from to the Bible. They said, "He that moved the ancient boundary shall the serpent bite." What does that imply? When you remove a boundary from where nature has placed it, then you have exposed yourself to the enemy that will attack. Yes. Are you telling me? To me, this is what the elders of a car just understand to correct the boundaries that have been shifted from the ancient. So today I am begging my Okwane people to stand up to this task as well, to begin to correct our own boundary. Thank you very much. I appreciate every one of us. Here I met with different OBs in a car. A very big privilege for me. You can see them line up there, coming together to have one voice. Thank you very much, my chairman, Onye Mwemado Kainebi, the chairman Ndena Asobia, and our brother Apostle Chukuka from Azoka, from Ebanke. I have my brother there, eminent brother there, from Ogume as well. Yes, my brother, Almighty. We all are here in the land of Eka, pushing the way. It has been done. The deal has been done. Are you understanding? So we are praying so that things will not be happening when my people, Okwane people, are sleeping. This should not be happening. Let us be in the forefront to as well bring that portion that belongs to we the Okwane people. Thank you very much. Shalom.